Elukane. The mambo seka njesim laje. Ala chilam. Overheat is ele ife de ha gbon no. Emi ya ko ya le yo ten. Ndara chokwale joto the Vanguard according to forwardly. Ba bibem dem bonaga before mse am jebe gwasem kabiama ife mbara achi joto wabo ukporo si asam kalaba ka mmanu yesa kalaba awon dodom na ajwa wade akwan wabunde je ni made the findings according to forwardly ba onara banya bunde matane ime elu ra chopsa ife ngane ema kebezo ka imo ndara achejutowa according to forward labor ra ivy the current two tier is aja is structure that appears to cause confusion as to the power/authority structure need to be streamlined to more clearly define the authority structure and the reporting line in order to enhance cohesion and avoid confusion. I want to really ask that appears to cause confusion. How? Because I'm Biarabalanko. Was it 2018 January, I think so. If I'm not correct, stand to be proved wrong. Meeting Ndelugu o Zubelugu nakata anga ibukano pi ra achọ legeji ehosa udo elu akpakata isiokwu megataga meeting that should be either 2018 or 2017 thereabout. Egeru mgbe achọkwalara echekata ụka ọnụ skipụpụta si ife dị mbụrụ akọsọ gbagara elu gwara Madam Joy Akpanza adị mbụ kpakwalara wọ onye dị mbụ bụrụ eze abụrụ ọ bụ Chief Ogbukalabasi ọ bụ Chief Patrick Dr. Ogbonnaya o Jarema oh before we make clear eluga diudo ndi fene ozuba yefun ya mgbe wana na ajụjụ a we kpugbu Max ifu wa the board wa pusara ogbo ozubelu were elere wa ụmụ elu mgbe wana na ajụjụ a mo mrato mbose o de ajụjụ a baanye nda wara gị mbọ wa gbukwara isi wa makwa onye bụ eze ajawa that's wa fanya wana ga manya awa makwa onye bụ eze ogo so mdara achejoto because this thing alora akan mama na kan esetukwa egbogbo mo na ajụ efare mara ese ya akwa afa alwa yọpụrụ ha efa ifa na akpa elu nkwo ọnụ ma onye bụ eze aja yara onye bụ eze ogo ife bụ ọnụ manya na nwa ya bụ dembo jindelu ale ndara achejo ndị ibe ụka nara cause confusion wakpakwala anyị wasi anyị for instance we mo karuo gari groups are facts and figures gara say for instance ngbedenne ezaja senne ezogo se anige molo eke monne and emekwa na ya lo ezogo kpare ngbede kwa ne ezaja se kwa ne ya bụkwara ha ezogo me ke emekwa lo ngbede ezaja se ba kwa ne we mo karuo gara cho ge groups at least give us some facts
Time money fake by Gabo, Isuka. Matabuama, Bode Izaja of the ancient Tinkboro kingdom, and Dezogo himself. Umuleni defined problem one in themselves as respect or in regard to authority structure. Any sense of that, Onwunko Bela report her to the ECDU. He say, I am a man so be better than you look back while I am. Don't you receive if okay than Nede, your brother Lipagayana. Call Maka and Nigawage. Few people already. They got it out before. I did hang emails in the Kawa. A good man, Netoyabu and Daisy. Ndebuya zo ko ngba ade akwa yere nde yiwu le wa choro hawa ga yere wiwu your favor their political career then tie elu down o mama ke me ga kwa ya wa fun akwa ohere ohun are me wa je kwa ba kwara je hu ezaja se wa ma menye fa efun nu pa ya akime metugu yambo saha sombiri awon gbem ka boto politics unu je kwa libe zo go honga to ka anche then what fear is kwata kwisi la chindu to wa maloza de gabo onya malaro nyu wobo mani fun wochose ira pa yo mani bige yo mani bone fefe lugo mani bo ga sun lugo sun then agbata kwisi ade na maka taka tupu okpa ari gberi ejigi condom le gberi ga lezo gondodo elugo na agasa meji kwa hare ye loga lo kwizu yo bokwaro ka abo ifeji nde elugale n'oge akpaire nnam si ya hapụkwala otu ọla echekwala ohere ma ọ bụrụ na ekwu ome ma bụ ma farane ha efukwala because ọ ma ka ebutaghị mma lee ebutara anwụrie ya n'etiti ama ka bataghị ebe wa ka ekwu gị ha bịa buta ya nwaanyị chie because if you do my megane, because by Ramaya Bulam, Ibosa, and Gibege, Fella had Purunda. I have read their political career. Yeluga Bagara Ham Bosso. Akbaya one him mezi. Akbaya Zogona Chisachisi. Do that in humble see symbol. Rak book is Ogona. Echi to kwa heza jawara awaya monyali le duiwa onya na kana ifa ncha ore pe church ari emepusi nkole abura ne mo kwaleze ogo nara afu maka mkporo nkema abekwa moya owa fu kwa mara onya dance ka kwa getunu wo adem bokpa no neta no do elugo si onya obula metula ife ze now ya go pe ka ife metu sa politics nteli like by working with a phone watcher. I don't have sang about that attack that area because what from Korobi Bobby Mula loopholes now. Then I bought the horse a loo. Horrible watcher came wear slack so that what I look me. Most if watcher, they may we use lemons, chitru niku, chitru ahe. Unu gara anya instances anyara ama izueze izaja hapụsa se ezogo na menyete nsogbu ike ya makwa godo ga-agwa authority ya ọ bụkwa ife ọkpa irire eme ọ gwa na asị anyị ezogo a ọdịghị mbụrụ emezi omu okpughara emane ya kapụsakwa ọdọ ọdịla ihe ego ole dị nne dị ya eka apụsakwa anya fụkwa gị because adị mbọ mara ife bụ the problem ara asị confusion na ụmụ definition ka kwa ha no ga hara asu bekee enweghị bearing bekee adịghị factual bekee adịghị provable ọrụ ga-abụ ịrụ arụ ma ruo ntalanti ọrụ ga-abụ that is mkpụrụ osi ife abịa ka adịghị eji enyo enyo ife ọrụ ga-adịle gị ibe ịgba m ife ka lega mba tanga ka ga chọrọ iji enyo ikpuru glass lega mkpu ma ife ya mbapụ na tanga ya m na mara afụ glass ma m na mara afụ tanga ka ma
anyị kwara ụmụ anyị yara emegharị o nwere ife dị mbụrụ achị adịma mbụ kpọtụ anyị si anyị kala ife megane anyị gwụrụ nchi nụ ya ha kwara emegharị ya etiti amadu ya ụfọdụ jee ya ọgbaghara elugo den mụwa ka fụ ohere ebe wana na eyi ọgbaghara ọhụ ebe ọhụwa mara wana na-afụ ohere arakwa ha achọghị ihe ya lụghị elu ka enwere ike ohere ọrịa afụ ya ohere ọrịa afụ ya onwe ife na-emeni ma ọ bụ nwa ozugbo anyị gara abụọ ọsọ ọrịa onwe onye na-aka mfe adịrị ma gbọpụ ọsọ a bikos ife megakwana na agara achọ ọchịchị politiks a bifo ya ọrịa eruo ka bụ divide and rule ma ogologo anọghị emeta ma ogologo anọghị ihe ime ụwa asụgbuta nke a na-agbọpụ ọsọ nke a na-agbata ịgbọ ya gbuta mma ụmụ mkpụrụ nta then nke eme politiks then ya ọdịlụ enwe onye nyike ini ekwe oke abanye ime kụnya ngarị ma nwere ike bịa ya elughị lega achọkwa nke ya anya then akpa ife ọjọọ emela ahụ wizu alọkọtara abịa ebe ha ọkpa wizu alọkọtara abịa ebe ha ọkpa akpa ya dị ihe mbụ mkpọrọ ọnụmọdụ ma ọbụkwa ha ebe ahụ mụ na sịkwala ya nọpụ ka ha chọkwala onye ọbụla bụrụ eze oge a elu ga-adị udo ma ọ bụrụ ọma yo bụ onye ọbụla pụla ma elu ga-adị udo bikos mụ chọ ka ọganiru elu ya sịkwana ya na ga-apụọ nna m ma ọ masịrị ya ụwa ka m lie ya ka elu ụdị nwe udo a sị ya mmadụ ha ga-egbu nkwụ chara ọrụ isi bọtụ ụmụ ibe ara eme ife ruo gara egbu ya ọnwa m ife harị metụbara anyị ahụ ọrụ ido anyị harị proof tụbara anyị some things harịkwara anyị bekee asụkasịrị ozugbo anyị ranụ bekee onwe bekee asụtara ike ebe agbagojuru anya onwe bekee asụtara ike ebe agbagojuru anya so harị sụ epụ bekee ọma echesa ụmụ ndị na-anụkọ bekee ozugbo ndị a meghe fa wa matalara onwe ọya ma o jiri arawakwụ at a point all of these people ma nna m gwa nọkọta pati olu the only thing bụ a division to them bụ ifu nwa kpọbụgara Abuja line up and reality organization so wa malara onye bụ onye wa malara ife ara emegasị amara ife ibugasị ọ bụrụ nke ha anaghị aga agha anaghị ekwe ya ha ọ ga-agha efe abịa ma tụrụri se enyere gị iwu ka o mere ime elu jee zụrụ eze aja central ọ bụrụ na gị bụ eze aja mmadụ ha gbara maka ihe ọ bụrụ speaker of a government probably abịa speaker then bịa bụrụ oche ya so obi ya jere central ga-eso ya ya ka bụrụ na gị gara achị maka emelaghị ya agwa mgbaghara atụlituli ra nwata ọnwa gara gara na onwe ya anyị biri gbachie shop ya bịara ime politiks onye ọbụla kwanyere nwere ugwu amata mkpụrụ mata elugo o nwere ife aka akpa ya mkpụrụ si ehuru ihu nri eko bụ ma zọburu m ọmụ atago ọnụ kpa ya anyị anụ ya ya ọghọọ ka ha ime nyara ịkpa nka bịakwa ha ọdọ bikos m nwee interest ụmụ ibara eme ife orukwu ahụ ga-enwe interest ma ị chọrọ gị nwe by force